Meeting from Ogbete main market, Enugu State. Remain the Jigbo Man. The Jigbo Man. Today is a special day to me because my son, one of my sons, was born on May 27, which is today. And our Jigbo went viral on May this year. So right now, I want to use this opportunity to celebrate my son by sharing 10 cartons of Jigbo with my complimentary card to a provision store in Ogbete main market. I want to make sure everybody in provision store celebrate my son with me. Nke bụ nke anyị. Nke bụ nke anyị. Jigbo, Abacha Sharp Sharp. Abacha Sharp Sharp. With African salad. We move. All Jigbo live in Ogbete main market, Enugu State. Ihe anyị na-ekiri ihe bụ abacha. Jigbo, ihe ị na-edegbo ezigbo mmanụ na mmiri ọkụ, ịgbaze ya ịtawa abacha. Nke bụ nke anyị. Nke bụ nke anyị. Jigbo live. Banye egwu.